eyobi yo enwere ife ngwa gị sị gị ọkụ chanụ ite n'onu maka chi akọnfam onye ọ bụrụ ile ibe a na-asị mmadụ bunata na be anyị agwara gị kopụrụ ndị a famebe dị ate ọkụ chanụ ite n'onu na wafọ iyo ana-agwa nwa nwalife gbapụ n'anwụ onye disaidi ya na ya chọrọ ịwa ọwa ana onye anọkwa ebe na ga-afụkwa na ya nwa na-asọsi dịkwa menu ju na n'ogbe be anyị na-eme dị ate na ọ na-aba anya na-ayọ mmadụ nna ndị be anyị bụ natazi anyị si na Lagos nata nno na anakwana anọdụ n'ebe nnọ ife anọ bụ nkụ ka a ji ịkpa onye kpajuo naba bọsị ọ bụ na o jugu na taba onwe ife megidi a onwero ukwu nkụ akarịrị feta na n'ọfịa is your life mmadụ onye a na-akpọ high chief Emeka Agbanri onye nnobi onye na-alụ Siemens aromatic schnapps ịmagodu nọ aba ebighi maka ebighi abụrụ onye ogbe afọ ọ dọbala ego o mekigo nem ize personal nyanwa na onwe ya na-relocate everything to ebe nnobi o ruo na 3 hours anyị na-ekwu Nnewi decide nna ka anyị chụọ na aba anyị fe achụli achụta ya ebe anyị bi na Ọnịcha ọrọbisi be mmadụ Ọnịcha bụ be mmadụ etu akọ dị everywhere men na-ana anyị nọ everyday na-akọ onwe na-arụziri na Lagos ọ ga-arụ ọrụ na Lagos na onwere ego bụ ego lụọ dia stedia ihetego o nwezi oge ilue ihetakwa na onwe na-eka gịnwa ka ọ dị is your personal decision your choice anya ma agwa anyị na ọ bụrụ akpọgota gị Lagos onwe na-enye ibi enyi ọ ga-ebe ife ị na-eme ọ bụrụ na ị gere ibe niile Ojukwu kwu anyị ma ga-ekwu nke ị ga-ege Ojukwu kwuru egere ya ntị ọ bụghị ekwu ige m ntị ọ ga-akpọsa ngwa afịa ị na-anya ihe afụkwu shọpụ a na-alụ ọfụ ihetego ma ọkwa na igola na lụọ ọnya plaza onwekwa na iji ego iji ego ya nwerọ lụọ ọnya dị ya emegidezie fainali ụmụ oge elu nwụọ dị ya obodo nwere ike tinye aka azọba dị plaza ma ọzọbakwa n'ụlọ ga azọba ejebe kọtụ kpọkọba akụkọ ma ọ bụ be nna ya gbago na enweghị onye mmanya na-egbukata jee dị ya anọ ọkpụtọrọ ọkpụ ụmụ pụta fafịa ụmụ pụta fafịa ọbụla advantage gị nwa mana ife nọọ ka ibute ego amamego na ị ga-ebute na ọbụ na ibute gị ego iji ego onye nwere ego ịlụ egbe gbara na Lagos dobe n'okwu ọ ga-iji ego ala na awa ego ala ego chọziri nye onye nọzi onkolos echigbuola ofu onye na Lagos etu a ka esi echigbu ụbọchị ọbụla eche na ọ bụrụ mmadụ a ga-aba ị ga-anata you go come back ịgbago ụmụgo ndị bela akwa some people ebugo ụzọ bee akwa based on adịghị anụ ife jee na-edevelop somewhere some people na-agwa ya bụ na ọ bụrụ na ị mara history check ya na onwere ife a na-akpọ abandon property enwere ike ịnụ ọgụ at any time anyị na-ekwu na anyị akarịghị ịnụ ọgụ a na-akarị anything nwere ike ime onye iwe na-ada ewegbu iwe anụ ọgụ emekwa anụ da abandon property ana nke ikpeazụ eme enwekwu ife ị ga-eme ife ya nọkwa I want the whole world to see you want to put the whole world in record ada aka onye which word onye word na-esi o finish go problem o nwere bie ofe ọka nwere problem ị na-asị ya you want the world to see na this is your problem sort it so etu aka ọ dị ị na-alụlụba ma gị gbara na high chief anụnwa ebunago nke ya na nnobi gịnị ada aka akụkọ nnobi ana nsọ Nnewi Igbo ọ bụrụ na ikilisi onyonyo a onwezi ife iche gwa anyị na anyị nọ na-ege na comment section ngwanụ ka emesịa Nnewi Igbo eze ụmụ iyo. Nice one from Seaman. Nnobi is the hometown of High Chief Emeka Agbanri, Chairman and CEO of Seaman Group. This is his hometown that the industry is being set up. Nnobi is the hometown of High Chief Emeka Agbanri, owner and CEO of Seaman Group. Seaman Group are into real estate, oil and gas, parent, and so many others. This huge industry will give economic life to Nnobi and employ so many youths here. Nice one from Seaman Group. This is huge. This is full meaning of Akulueono. Enjoy the rest of the video.
Thank you.